Mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo, ekenekwa m mmadụ niile. Oyi ọma nọ, ana m ekenecha anyị n'ofu n'ofu, na-ekene ndị mmiri anyị, na-asị ndụ mmiri ndụ azụ. Na tata bụ Orie, ka tata bụ Orie retara anyị ndụ, retara anyị ihe ọma, retara anyị udo na ọganiru. Ihe anyị ga-eri bịara anyị, mana nke nyere anyị gbaalụ anyị ọsọ. A sị m na anyị adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Anyị apụta ife, anyị edo udo. Akara niile anyị ji wee pụta ụwa ga-apụta ife. Anyị adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Anyị azụ ka afịa, mana anyị ana ka afịa. Anyị eje ore obodo n'ala obodo. A sị m ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye fụ anyị si na ọfụwa anya, ọ fụta na ọtụfụ anyanwụ ya kpuo isi. Onye si n'isi anyị wa na aja, ya ji isi ya wee gbara aja. Mana anyị siri egbebere ugobelu, mana nke si ibi ebekwana nkụkwa ya. Ọta anyị gọrọ ya tata bụ Orie, ka anyị gọrọ n'afọ, gọọ na nkwụ, gọọ na eke, gọọ na afọ anọ n'ụbọchị na anọ ise. Aka m bụ onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Sitakwana abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịghọta eziokwu na ihe gbasara ọdịnala. Enyere ụmụ Igbo aka wee kọwara ha, ma mekwa ka afụ n'anya na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu, bụrụ ụzọ ọganiru. Onye na-eme ọdịnala na-asọ nsọ ana. Onye na-eme ọdịnala na-edebe iwu ana. Onye na-eme ọdịnala na-adị ndụ adịte ndụ aka. Onye a mere mgbe gburugburu ị ga-afụ ndị nna anyị ha 100 plus, mana agba nke ọhụrụ a, ọ dị difficult ife onye dị 100 years ka dị healthy. Mana mgbe anyị afụ onye dị 100 dị strong, ọ mana ya ghara ụdị ka ahụ anaghị ya kịta, maka na gịnị, anyị anọghọzi n'ụzọ ndụ, n'ụzọ eziokwu ọdịnala Igbo. Ekenekwa m unu. Na-egbughị oge, isiokwu nji maka ya wee bịa tata bụ ka anyị nebatụgodo anya n'ihe gbasara ọgbọ na uke. A lot of people na-anụ ndị ọgbọ na uke, ndị ọgbọ na uke, ndị ọgbọ na uke, but they can't actually lay their hands n'ihe a bụ ọgbọ na uke. Ihe a bụ ọgbọ na uke. Ọgbọ na uke ya bụ ọgbọ na uke. You talk of ọgbọ, you talk of as an age mate, mate. Ọgbọ bụ age mate. Ọgbọ n'asụsụ Igbo, n'oyibo ya bụ age mate. Uke bụ bad energy. You talk of uke or ucho, blockage, setback. Ọgbọ na uke, that is age mate na gịnị, blockage na ntụgharị oyibo. Ịma na o nwere okwu ya bụ ikwuo n'Igbo, ịchọ ka isuo ya exactly ụta o si wee dịrị na Igbo na oyibo, o nwere ike ọtọrọ ụtọ na ntị, mana jos mara amalụ na ọgbọ bụ gịnị, ndị age mate. Uke bụ gịnị, blockage, negative energy. Now, na-etufughị nnukwu oge, abịa ọgbọ na uke dị na all the elements. Ndị ọgbọ na uke, ka m bịagodi na mbido, ndị ọgbọ na uke bụ ndị ọgbọ, our dead mates, ngworu na anwụ, na-ebutezi gịnị, blockages, ebutezi gịnị, negative energy. Now, ị na-anya ịfụ n'ụwa anụwa anyị nọ, anyị nwere ndị ọgbọ our age grade na ndụ anyị nụwa anyị nọ. We have our age grade. Otu a ka ọ dị n'ebe niile mmadụ si wee bịa ụwa. Mana onye ọbụla bịara n'ụwa, ma isi na anyanwụ bịa, ma isi na mmiri bịa, ma isi na ikuku bịa, ma isi na earth bịa, ị nwere link with water, maka na those things are connected to water and connected with water. Anyanwụ anyị na-afụ nọ n'elu ụkwanụ mmiri ka ọ bụ. Onye ka eji akpọ ha gịnị, oke osimiri nọ n'igwe.
ebe a ka mmiri na-ezo si agbadata. Ifu na anyanwụ mmiri bụrụ ọkụ. Ifu na osisi, which is the air element, cannot survive without water. Ndị ụka ọbịa na-akọwa n'ụwa niile a na mmiri bụ ihe mee gịnị kpuchiri ya before Chukwu abịa wee kwubizie okwu sị ka a na-adị, ka osisi dị, osisi adị, ka nke a dị, nke ahụ adị. Ọnya kpatara egwu ana onwe ka esi wee gwugide ana mmiri apụtawa ebe anwa. O nwekwanụrụ ọtụtụ ihe dị n'akwụkwọ a bụ eziokwu ma inyomie n'anya eziokwu gị. O nwere ka esi wee gwugide ana mmiri apụtaba ebe anwa. O nwere ọtụtụ mmiri ọya bụ ịga. O nwere ọdụ mmiri aja na-anọghọ nke nwere depth, nwere aja wee gbuo onwe ya okirikiri. Nke na-eflo bụ n'elu mmiri ka ọ na-eno aja ka ọ na-ekpo. Onye ka nji wee sị that all the elements nwere connection with water. Onye kpatara mgbe ụfọdụ mmadụ eme gịnị, onye asị na element ya bụ air, mana element ya bụ fire, mana element ya bụ earth, mana di mmiri ma nwaanyị mmiri na-enye gị nsogbu. This is spirituality. It's a mystery which ademi ya na-eguko ka akwụkwọ. Ọ mmụọ na-emepe anya gị na your spiritual mind to understand these things. Now, we na-anya na ndị ọgbọ na uke. Ndị ọgbọ na uke bụ ndị ọgbọ gị, ndị gị na ha nọ bụ n'ebe isi bi ụwa. Mana most times a na-emekarị ndị ọgbọ na uke attribute to ndị mmiri. Do you know why most times we attribute them to ndị mmiri? Because of na all these elements with connection with water. If you settle them in that way, it will still go. You get it? So, ndị ọgbọ na uke bụ ndị ọgbọ mmadụ. Ha ncha niile nọ. Abịa n'ụwa anyị nwere age grade. O nwere ike na village gị onwe your age mates gị na ha dị na mma ọfụma, unu na-ekwu ọfụma, ụta ka ọ dị na mmiri. Unu nwere ike kpebie, ha nwere ike kpebie na ha na-abịa ụwa from mmiri a. Ụfọdụ nwere ike ọ bụrụ na be nna ha bụ na mmiri ahụ. Ụfọdụ nwere ike ọ bụrụ na nne ha bụ onye obodo ahụ ma na-anụgo ya gaa Anambra, ma ọ gaa Ugwu Awụsa, ma ọ gaa Kaduna, ma ọ gaa Lagos. Mana mmiri ahụ dị na be nne ya bụ ihe na-esi ya. Ọ na-esokwa onye nna ya bụ onye obodo ahụ. You get the thing? Maka na ha ncha niile nwere gịnị, mmiri ahụ bụ ihe linkere ha ncha niile together. They are together there before they came into existence on earth. Ọ bụ na onwe ife melụ ndị ọgbọ ndị ahụ ekpebie si we are not going to stay long. Let us just go and see the earth, the world. Anyị jefusi anya ka anyị na-achịta azụ. O nwere onye ga-abụ ọbịa, family ọ bịalụ, ọ bụrụ family ọ chọrọ ịnọba. Ọ bụrụ family ọ ga-abụ o nwere ka ọ na-ene mmanya anya ma mpa ya anya, ma ọ na-enegara anya ka ngwuru ebe a nsi wee dị. Ọ na-enwe mmasị imezi some things na the family before megini ọ na-achịbe. Ụfọdụ nwere ike ha anụọ di, enecha di ha anya, ọ ha mụọ nwa, anụọ di mụọ nwa, ma amụọ nwa be nna ha, enecha nwa ha anya, obi ya ekwe ha imegini ịhapụ nwa ha. Obi ya ekwe ha imegini ịhapụ di ha ahụ ma nwunye ha ahụ. O wee na-desire to do what? To stay back with them for a while. Mana ihe ndị ọgbọ ya nga na-eme gịnị bụ a na-ebutere ya blockages, ụchụ, uke, negative energy, na block ụzọ ya, na frustrate ya, na bring ya different kind of problem to make sure na gịnị mere na ọ draw ya back. Ha draw ya back ka o mee gịnị ka ọ nachita, because without nyanwa their cycle adịrọ complete. Onye ahụ nwere ike ọ bụrụ okenye ma ọ bụrụ nwata, ọ bụrụ na onye ọgbọ ya na mmiri bụ oche. O nwere ka ọ bụrụ na ya nwa ka aja ọsọ bịa, ọ bụrụ na onye ọgbọ ya ahụ abụgoro ezigbote oche na anya mmadụ, mana mmiri ha bụ mate, n'ebe ha si bịa ha bụ mate. Onya bụ ndị ọgbọ n'uke. A lot of people nwere this problem. Enwere ka ike chere nọ ndị mmiri ka na-enye gị nsogbu, mana ndị ọgbọ n'uke gị
ndị ọgbọ gị na-enye gị nsogbu. O nwere ka ọ bụ na ịlụcha n'ọlụ mmiri, ha na-like their settlement free. Most times ada ebu ngwongwo ha agalụ ha na mmiri, ọ n'ogologo ụzọ ka a na-ebupụkarị ya oke ha. Ebe ahụ nọ ebe anwa settlụọ ha. A lot of people na-agba alụsi ọlụ mmiri aka na-enwe a lot of setback and this thing. O nwere ike ma ga ajụ n'afa ma ọ gị nwa gbara afa gba afa dị very deep. Iya mana ndị ọgbọ n'uke ka na-ebutara gị problem, which you will not even be needing much money to settle them. So many people nwere problem a. Onya ka nje ekwu okwu mmadụ chi ịgba afa, make sure na ịgbara afa dị very deep. Agba na afa enu ije ha na mmadụ asị gị n'ịbụ onye mmiri ma ọ gị mezie chi gị lụọ ọlụ mmiri. Onye I'm not saying that, I'm not doubting that person, but ihe dị n'ụzọ ga-apụtachabe. Nke a nke bụ eziokwu. Ndewo. Chisekwana aka bụ m onye nke gị Nwada Gbara Ọma Ụzọ Mmiri. Anyị na-agba afa miri emi na-alụ ọrụ mmụọ dị iche iche. My mission is to do what? To bring our youths back. Ọ bụrụ na m nwa ya emenwe ọdịnala, I don't think na o nwere youth onye Igbo na-ama mmenwu ihe dị n'ọdịnala ma metie ọnụ ya. Ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ka ụmụ Igbo jisi ike nachita azụ n'ọdịnala Igbo. Wesolu ụkwụ nna nna anyị ha, ndị mbụ na ndị egede, ndị mebere ọdịnala mgbe gburugburu, ndị bichara ndụ bie ndụ ọfụma maka nke ọfụma chaa isi awọ. Ka anyị nyomike na ha na-eme ọdịnala n'ụzọ ịkwụ aka ọtọ. Hapụ ịbịa na-agwọ ọgwụ na-eche na ọdịnala ka anyị na-eme, maka o nwere ihe dị iche na mmadụ na-agwọ ọgwụ nwee eche na mmadụ na-eme ọdịnala. Ya bụ, ọ bụrụ na o nwere ihe na-agbagoju gị anya gbasara nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma n'ịchọ ka agbalụ gị afa ma ọlụ ọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na ma WhatsApp nọmba na 07037311663 ngwa ka emesịa nụ.